Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye inspektọ jeneral ndị uwe ojii Egbetekun enubrela Tinubu isi ugbu a ma kpọghachi ndị uwe ojii karịrị 11,000 ndị na-echekwa ndị isi okpokpo n'obodo. Shehu Sani sitere steeti Kaduna ekwuola ugbu a na ndị omekome na-eyi ndị ọha egwu n'ala anyị ugbu a abụghị ndị sitere mba ndị ọzọ, kama na ha bụ ndị Fulani sitere mpaghara ugwu ala anyị. Mba US agwala mba Naịjirịa na ha ga-ata ọchịchị etiti ala anyị ụta ya bụrụ na ihe ọ bụla eme ụkọchukwu Izike Dachomo sitere steeti Plateau. Maka ọ dị onye ụkọchukwu ụlọ ụka Anglican ndị omekome a tọrọ n'ime steeti Kaduna n'ime ọnwa gara aga, Venerable Edwin Achị, anwụọla ugbu a n'aka ndị omekome a ebe ha ka jichiri nwunye ya. Ọzọkwa, ndị omekome bandit atọrọla ndị ọrụ ugbo mmadụ 24 n'ime steeti Niger. Ụkọchukwu Matthew Ashimolowo akpọkọọla ọchịchị etiti inye ndị kọpa NYC ọzụzụ agha ka ha nyere aka n'ọgụ a na-alụ megide ọnọdụ enweghị nchekwa. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.